because ọ bụrụ na ị keleghị igwe iwetara jọji na ọma akọ ọ bụrụ ala Enugu ugbu eso oke baa dị afa mana up till now ọ bụrụ na wọle zuru oke egwu abụ okenye ekpuchiri ndụ na bụ Jizọs enwe ndị mkpọ si gasị ebe ọzọ. Ladies and gentlemen, permit me to introduce one and only from far away Los Angeles. Hey. Princess, can you stand up so that people can give you a clap offering, please? Thank you. From America, she's going to perform here. She's a wonderful musician. Thank you very much for coming. And I have another person, our own. Onye guy. The name where Okota na Babo. Name onye ọzọ si Edo State na Agbakwa. Afia bụ Victor Ikpeba. Onye ebe ọ na-akụ egwu. Kunaka. Onye Victor Ikpeba bụ onye Igbo. Ọ na-eti egwu ọ nọkwa ebe a. Ọ ga-enye n'ihe anyị. Ọzọ bụ Ligaro. Onye Igbo na-aza afọ idiot. Ya dịba. Enwekwa onye ọzọ bụ memory card ya jụrụ Jizọs. O nweghị ofu mkpụrụ uche. Mana uche dị n'isi ya ka o ji akpata ihe o ji eri. Ụmụ nwanne m. Kuna kafọ okere bakasị. O butere ebe a idiot. Anụmanụ. Ị na-ebute okwu. Ị gbọtọrọ mma. Ya microphone. Ezuzu. Tole. Ya na-ere na-ekwu okwu. Ọkụ dị na-enwu m n'anya ga-esonyere afọ ihu. Ee ka iji mọsụrụ ekwu okwu ọ dịkwa mma. Onye bụ ọchị buri ọbaba n'ihu igwe. Anụ m kepu na uche Ogbuagụ nọ n'ebe a. Thank you, Mr. Ebutego ọchị. Yes. Ọ bụ na ebutego ọchị. Igwe na Peter Edochie bụ ọgadagidi. Nwoke ka ibe ịbadị mkpadụ ọgwụ izi ya. Tupu si Igbo mmadụ ya akwa onye na-abụ ọchọ ya adịghị gị mma ịgazi ka ntụ oge aba na onye je ga-ada n'ọdụ n'abụ enwekwenu ndidi a na-aga ebute ọjị ebute okwu ebe a anyị nọ abụrụba anyị ọ bụ eziokwu ọ ya dị mma ọ bụrụba anyị ndị Igbo na-awa ji n'okenye na-awa ọjị n'okenye ọ bụ eziokwu na-ekwu nke bụ eziokwu ugbu a na-ekwenye m na m apụtara ọnụ asị na ya dị uru nche mma ọ bụ na ndị Igbo anọkọ ọnụ ebute ọjị akpagharịba
ndị Igbo zukọ n'anya chọọ onye ọbụla ọgwụ ya gosi ikenye n'ebe a nọ ọbụla ya eji ọdụ nzuzo ife na-ebugide adamaki ya aka maka gịnị iteroche dị 70 years adamaki ya aka yara ime nchọpụ ụlọ ọka bụ na anyị bịara abịa na Lagos ndị niile chiri echichi ma ndị bụ okpu mmemme ọjị ga-elutusiba onye ọbụla mkpani ya atọ Mike Ejeagha ya wenye aka nwere Mike dị over 80 ọkwa dịka ama m ime anụbata ebe ahụ ya na ibe mere bụ na a ga-eji nwayọọ bụrụ ọjị a chọba ndị niile bụ okpu mmemme nyesi ya bụ ọjị amarụ Ejeagha atọrọ ọkwa dike a sị na mmadụ aka aka ọkwa dike na onwe ya ada aka nka mana Ejeagha atọrọ ya Peter buru na ọjị akpagharịba mma ama ahụ ọjị ụjọ mgbe ekelere ọjị ụjọ ma ahụ na ekotere ụkwụ were ovu ezigbo ọjị jee nye Mike Ejeagha gee ntị ndị Igbo ada aza eze outside Peter Edochie ana m eze listen to me onye a dị 70 gee ntị onye ọbụla bụ onye Igbo na-aza eze n'obodo onye ọzọ ka ibe ka ọ na-eme ị nwere ike ịza onye ndu ndị Igbo nwere ike ịza okorobịa ndị Igbo ndị azara eze ihe ejebe unu ochie ga-echichi bụrụ okpu mmemme onye na ọjị a ga-arụgebe emesị Mike Ejeagha gọrọ anya ọjị ọsịsọ iketa ụlọ n'ụtụtụ ịkwapụ ọjị ụtụtụ onye ọbụla ga-abịazite gị enyi ya ọjị ọgbarazie a na-ajọpụ n'ọjị ọgụ mana oge m na-ekwu okwu ebe a ọkwa dike bụ nna anyị ga-atakwunye m si na ibe ekwetekwenu na ndị Igbo ga na-aza bụ ọchị Igbo n'ebe dị etu a na ọ bụrụ igwe unu emezi n'ibe mba ndị ọzọ ga-eji wee kpọọ anyị asị biko o nwere obodo ndị Yoruba ebe ịba nọ wee so okwu abụ omi ya na TV owute m sọọsọ anyị nwa dị Igbo bụ anyị na-aga ọjị o nwere ndị na-akọ ọjị ọ bụ eziokwu o nwere ndị na-echite ya ibe dị egwu atụnara anya na ọnụ echite ọbịa ozugbo mana anyị nwa bụ Igbo ka Chukwu goziri ọ bụ na-enye anyị ọjị anyị ejide n'aka wee debe ekpere enwe itere m ọjị unu n'anya ụlọ ọbụla m ewepụgo okwu mmemme dị n'isi onye ọbụla chọrọ ịyọ Chukwu ayịyọ o wepụ okpu dị ya n'isi ọ bụ n'ụlọ ụka ka ịbata ihe ejiri okpu wee ba mgbe na-asị osebụrụ ụwa anyị ekele gị maka tata kelee gị maka nya bụrụ ekele na-eso gị maka ọdịnihu anyị na-ayọ gị udo anyị na-ayọ gị ịhụnanya anyị na-ayọ gị ọganihu anyị na-ayọ gị arụ ike a na-ayọ gị ogologo ndụ a sị m na anyị ama anọchi mmadụ anọchinyela anyị mgbe Chukwu kere mmadụ ka ọ kere ife ọ ya abụ ọ bụ na Chukwu nyere anyị ụmụaka ya biko nyekwatara anyị anya ka anyị wee na-azụ ụmụaka ọ bụ na anyị azụsịa ụmụaka ba na-asụ Igbo wee na-ene anyị anya ọ bụrụ onye ya asị epụtakwara ụlọ ọsịga mfain nwanụ ọbịa na-egekwe ntị wee sị Chukwu nna bi n'elu biko ọ nke mere ebe a kpọọ onye ọjị anyị eloketego ka o si wee bido bụ ọjị o kwere anyị awesị ọ dị mma ọ
ọ bụ na anyị ede kedu ihe ọ ga-abụ OJI omenala jikọrọ Igbo onye akpata n'ebe ọbụla anyị nọ anyị jiri ọjị a anyị wee tụle Chukwu ava nwatakịrị bụ ibe anyị kpụkọrọ anyị ebe kpọrọ anyị ka a mara ibe anyị eme asụsụ Igbo na asụsụ Igbo na-anakwa n'ala mana m opite edochie nwere iyi na asụsụ Igbo ya anarụ wee na-eme ibe niile m na-eme okwu niile m na-ekwu ebe a taata o nwere nke m ma asụ n'oyibo na ya mana unu mana oyibo na-ekwe m eme ọ bụ eziokwu ọdịnede ebe a enweghị nna akwa n'ọjị a n'otu ka agbapụ ụmụara nke anya n'ibe n'afọ Kraịst ha nwe anyị igwe ọbara jiri ego ọkụ ụlọ ego mkpọrọ akwa mbọsa ya ndị kere maka nwere ibi ya mbọsa bụ ebe afọ otu ahata nne ya oke dị ebube nwere ike ụwadịkwara gị mma ụwadịkwara gị mma ka ọrụ na ya acharụ ka ọ na-acharụ Agụrụgụ okwu dị na mgbakọ dịka anya. Chesi elu nwanyị anyị ji n'aka n'iti egwu na mba ụwa niile Lady Onyeka Onwenu ka a gara eme onye ga-enwe dọkịta ya gas onye ga-enwe Ivanyo Football Club onye ga-enwe Authority Newspaper onye ga-enwe Authority FM Ibeoji Gamba power. Mgbe m bido iti egwu imirikiti ime egwu niile m ti bụ n'asụsụ Igbo ka m ji tie ya ọnọgụ ịmụ ntị ihe ọma lili na-eme n'ụwa ọla ọma lili na-alụ n'ala Igbo ihe ọma lili na-eme n'ụwa Ọkpakụdino onye ga-ebi gịnị ka ị ga-eme iwe Chukwu ejoro n'ebe nọ ana mara Chineke afọ m efula maka na afọ m furu nke mmemme agwụla omi ihe ji mara ndị Igbo unu ga-emu ntị n'olu ji ya nwayọọ ụfọdụ nwere ike iche na m ga-apụta gụwara imitation prophet aga m agụ ya na aga m agụ unu si afa m efula amara bụ ha mama bihe mfu mmadụ nke na-enweghị Jizọs zụ ahịa nsọ ya amara bụ ha mama bihe mfu mmadụ nke na-enweghị Jizọs zụ ahịa nsọ ya were n'ume onye Chukwu jeje mba onye nwere Jizọs ụwa ya ka mma onye dịka chi eme mma ọ bụ onye yiri papa nke niile eze ebube nara ekele mụ ọbara nkịtụ juru n'ọnụ ya Chineke ọ bụ onye dịka gị anyị kpọọ ya n'ụtụtụ ngwakwuru ya anyị kpọọ ya n'abalị ebe ya adịghị mmiri ebe ya n'ime
State,